emeghị ya ọ ga-adịghị mma. Ihe i mere nwanne gị emeghị ọ ga-adịghị mma. Ihe anyị mere nwanne gị emeghị ya ọ ga-adịghị mma. Lelu ma ọ ga-adịghị mma. Tule ma ọ ga-adịghị mma. Ihe anyị mere onye ọzọ emeghị ya ọ ga-adịghị mma. Lelu ma ọ ga-adịghị mma. Tule ma ọ ga-amasị gị. Ihe anyị mere onye ọzọ emeghị ya ọ ga-adịghị mma. Ajụjụ a kwesịrị ntụkwasị obi bụrụkwa ihe a ga-anara nke ọma, maka na ụwa bụ ubi. Ihe ị kụrụ ka ị ga-aghọrọ. Ihe iji tụọrọ mmadụ ka eji atụrụ gị, maka na Jehova anaghị agụ onye ikpe mara na ọ bụ onye ikpe na-amaghị. Ozi ọma Matiu 7 amaokwu 12 wee kwuo sị, ka ha rabụ ihe unu na-achọ ka mmadụ na-eme unu, na-emekwanụ mmadụ otu a. M wee kwuo sị, ya bụ na ọma nke ya ma nke mmadụ, abụ n'ogbu mmadụ ndụ na-agụ. Aha m efula, o nwere onye dị mma ka nke efuo. Isi mmadụ egbula gị, egbukwala mmadụ, anọkwala n'izu igbu mmadụ. Isi ohi ezula gị, ezukwala ohi n'ụdị ọbụla, azụkwala ihe ezuru ezu. Ị chọrọ ọganiru ka ọganiru onye ọzọ dị gị mma? Ịchọ udo n'ezinụlọ gị, etinyere ọgba aghara na nke mmadụ. Ọ bụrụ na a ga-emere gị ebere, mee ebere nye onye ọzọ. Ị na-arịọ mgbaghara n'aka Chineke, ị gbagharawa onye agbata obi gị. Ọga, ị chọghị mmadụ ibi nwunye gị aka, mana nke mmadụ ka ị na-achụgharị. Isi mmadụ hapụrụ di gị, hapụkwa di mmadụ. Izonwe ịgbara nwanne gị, ebubo iboro onye ọzọ eboghị ya ọ ga-adịghị mma. Ihe ji chere nwanne gị, izonwe ịgbara nwanne gị, ebubo iboro onye ọzọ eboghị ya ọ ga-adịghị mma. Ihe mere mmadụ emee gị ya ọ ga-adị gị mma? Ka m sịkwa ihe nna anyị Mozis jiri sị, onye tie gị chigwara ya na mmadụ abụrụ efu. Ma ekele dịrị Jizọs Kraịst, Ọkpara Chineke, onye isi udo na onye ndụmọdụ, onye wetara anyị iwu ọhụụ nke na-eduba n'ezi ndụ. Na Matiu 5 amaokwu 38 ruo 21. Mana ihe isi mmadụ emela gị, emekwala ya mmadụ, maka na ihe ọbụla nwere ihu na azụ. Ka ị gawa ya nche nso ụzọ, ị lọtawa izu gị ijiji. Ma ihe bụ isi nsogbu anyị bụ eji okwu Chineke kpọrọ ihe. Onye ọbụla chọrọ ịga eluigwe, ma anyị dị ole na-edobe iwu Chineke. Ụfọdụ ji Chineke mere spee taya nke a na-echeta naanị mgbe moto na-alụ ọkụ. Mee mma bụ aha mmadụ, anyị machi ihe dị mma ma anyị anaghị eme ya. Anyị na-azụ ihe ọma n'aha ma na-eme ihe ọjọọ n'omume. Kemgbe Judas richara ọbara Chineke, onye na-azakwa Judas? Ụfọdụ anyị na-aza Pita ma na-akpa agwa ka Judas. Ndị ọzọ na-aza Moses ma n'ezie ha bụ Fero. O nwere ndị bụ Mary na-eme ka Jezibel. Ụfọdụ na-aza Jizọs ma n'ezie ha bụ ekwensu. Anaghị m ekpe ikpe, kama ihe m na-ekwu ọ bụ onye zara ihe ọma n'aha ya na-emekwa ezi omume ka ihe ọma wee so ya. Ihe asaa dị nke Jehova gwara asị rie nne. Ilu 6 amaokwu 16 ruo 19 gụọ ya. Ihe jiri tụọrọ mmadụ ọ bụ ya gaji atụrụ gị. Ihe jiri tụọrọ mmadụ ọ bụ ya gaji atụrụ gị.